If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin IFEANYICHUKWU Ekezie EZEANUMBA the First. Metal of There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or pick it up at Joseph's Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DNGS on the shop. Call 08033382643 or 0803791. N'ihi ihe mfialụ dị na oge ugbu a, ndị na-azụ ahịa n'ahịa Bridgehead dị na Onitsha ekwupụtago maka ihe akamgba dị n'ahịa ha na-azụ, dịka oke ọnụ ahịa, nchụpụ a na-achụpụ ha n'ebe ha na-azụ ahịa, oke ọnụ ụlọ ahịa, yana ụgwọ ha na-akwụ gọọmenti. Mgbe ha gwalụ Blaze FM okwu na Bridgehead Market, Godfrey Eboluwe na okwu dịrị Obi bụ ndị otu Progressive Line Allied Union Association na-azụ ahịa plumbing materials n'ahịa Bridgehead Onitsha kọwapụtalụ mgbe ihe ji wee mebibe n'ahịa ha na-azụ. Oge nke Buhari ọ nọ na 600 625 mana kịta dọla nọ na 1500. Igbo na materials bụ cost of motor, everything is so costly. Cement nọ na 10,000 na 10,000 something. Mmadụ onye na-egote wee rụọ ụlọ, wee rụọ 4 room or 2 rooms and parlor. Ọrụ ebuzi n'okpuru ọkụ. All this is the problem anyị nọ na challenges anyị. Ha kpọrọ oku nye gọọmenti ka eneba anya n'ụgwọ ha na-akwụgasị maka ụlọ ahịa n'ahịa plumbing material Bridgehead kwa alọ. Ọ dị too costly. Things bịagara ọnụ. Anyị na-akwụ ya ka ọ gbadata ka o nyere anyị aka. Mainly throughout from January wee ruo kịta. Ọ mbọsị aka anyị ka bido ezu anyị na-achụ anyị ebe a. Bụrụ enwetara egwu anyị ka bidokwa n'izu anyị azụ. Ya na etu m nwa akpọrọ tina black area. Uche m afọ iwe. Nsị m gwa ụtọ ọgwụ gwa na ana m akwadokwa n'ọnwụ bụ ime amaghị afụ na ha eji agbagọtago. Fasị m nnaba a na-achụ since almost 5 months 6 months. Nwere ibe anyị na-eme abịaza mbọsị etikwala anyị ego na storage levy. Anyị ka na-akwụkwọ ya na-akwado gọọmenti ghọtago. Ebe ahụ na anyị na-enye gọọmenti aka anyị na-enye nụ maka anyị rapụ n'aka anyị kene na-epụta ume. Mgbe ọ gwalụ Blaze FM okwu, otu onye na-azụ ahịa osisi timba na Bridgehead Market bụ Cletus Omeonya yọlụ gọọmenti ayụyọ maka ụgwọ ha na-akwụ maka ụlọ ahịa kwa alọ ka ọ kọwapụtalụ otu mmiri ozuzo si ebutele ha njọ ahịa. Amaghị ka ha si kie mana normally now ihe apụrụ bụ shop na Onitsha ake na ọgọ 47,000 something every year something. Ọ gbagoro ọfụma like emago na like ihe gbasara tax akịda ịbụ na ụla ka onye ọbụla na-ala onye ọbụla na sales ụka obere mmiri ekworo ụwọrọdị nke ị nwere ihe eme na shed ị na-emetụla ya ebele. N'ahịa Bridgehead Onitsha, abụ m Martin Ekezie maka Blaze FM. If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin IFEANYICHUKWU Ekezie EZEANUMBA the First. Metal of There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or pick it up at Joseph's Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DNGS on the shop. Call 08033382643 or 0803791. Three Wise Men Production Johera Achikoba Fans Engagement Tour nke ugboro abụọ ya n'emume ncheta Ochidike debe aha ya n'akwụkwọ anwụ n'ụwa egwu na egwuregwu bụ Chief Boniface Obi onye ama dịka Baba Ụwa. Nwanne ọ ga-akpọta ụzọ azụ na Festa Hotel nke dị na Afilo na Nza Ozoblo on 28 December 2025 from 2 p.m. till
ndị ga-elego bịa dade gụnyere Nze Blizu Odogwu Meta Icon Manchi Nwotu Adankanụ Ụtalimo na DJ S2K bụ onye ga-eji ego akpọlite mmụọ gị. Onye na-apụrụ iche dade ga-abụ His Royal Highness Igwe Fidelis Nnamdi Oruche Obi Ọzọbụlọ. Nnukwu onye ọbịa pụrụ iche ga-abụ Honorable Sir Kenneth Akwobi onye ama Amadike Okulora Mayor Ọbarụ Local Government Area. N'iji kwadebe maka ya bụ mmemme a ga-achịkọba audition arụ dị mma maka actors, musicians, dancers, models na ọtụtụ ndị ọzọ on Sunday 21st December 2025 by 12 noon na Festac Hotel Ọzọbụlọ. Mee ngwa jee wele fọm gị maka ya bụ audition na Festac Hotel dị na Ọzọbụlọ ma ọ gbajebe na Ijele na Blaze FM dị na Oraifite. Bịa ka igosi ọntarachi gị kọwafụ n'anya. Maka ajụjụ na ozi ekele kpọọ 08065796599 or 08109433247. Bịa n'otu ma bịa